Ibi ugwu so n'otu ihe mere ndị Igbo na ndị mmadụ ji wee kwenye na ndị Igbo si na agbụrụ ndị Juu wee pụta. Gịnị bụ ibi ugwu? Ibi ugwu bụ mbechapụ akụkụ arụ nwatakịrị nwa nwoke amụrụ ọfụ ka o mere abalị 8 amụrụ ya na iji wee mee ka ọ dị mma ịnanya. Nwatakịrị ọbụla bụ nwoke n'ala Igbo ebechara ya gịnị ugwu ka o wee dị mma ịnanya. Nke a bụ nkwenye ndị Igbo kwenyesiri ike na ya na otu aka nke o si bụrụ omume ndị Juu. Ya mere ha ji kwuo si na ndị Igbo si na agbụrụ Juu wee pụta. Ọ bụ nwaanyị siri ike, obi siri ike na-ebi nwatakịrị nwoke gịnị ugwu. N'oge a ga-ebi nwata nwoke ahụ ugwu, mgbe gboo, a na-egwu ala ebe ọbara na akụkụ arụ ebechapụ ga-abanye ewe kpochie nye aja, esie mmiri ọkụ a ga na-ama nwatakịrị ahụ. Mana ugbu a ihe dị iche abịala. Ndị sayensị emego ka ihe niile dịrị anyị gịnị mfe. Ọ bụzi nọọsụ na dọkịta oyibo na-ebizi nwa nwoke amụrụ ọfụ gịnị ugwu ka o mere ụbọchị 8 amụrụ ya nọ. A na-abịa ebisi anya nwatakịrị nwoke ahụ, a na-ekurie nne nwe nwa ekudo nwa ahụ, ọ na-ebe maka ọ na-afụ ajọ ụfụ. Ọ ga-ekuzi nwa ahụ wee ganye na nwa ahụ anyụọ amịrị izizi ọ ga-anyụ, ha ga-akwọrọ ya mee gịnị ọsịa nwa ahụ ka o wee si nwa onye bụ akụkụ ebe ahụ tupu wee mechiwezie enyi wee naa. Na mgbe gboo, a na-ebi nwoke ugwu na-ebi nwaanyị ugwu, mana n'ụgba kịta a na-azị ebi nwaanyị gịnị ugwu maka ọtụtụ ụmụazị na-anwụ ma ebie ugwu, ọkachasị ụmụ nwaanyị. Mana ụmụ nwoke wee rukwa echi a na-ebi ụmụ nwoke gịnị ugwu. Eji m aka taa na gị bụ onye ọma na-ege m ntị mara ihe bụ ibi ugwu, mara na ibi ugwu dị mkpa, maka na ọ bụ na ebiro nwoke ọbụla ugwu, ihe na ya ga-adị ka nwa alịlị. Ndewo.